Mma Igbo ekenekwa m unu. O nwere ife dị oke mkpa nchọ ka anyị kwuo taa. And ya bụ gbasalụ otu anyị si agba onwe anyị mgba n'ala Igbo anya. Gbasalụ omenala ya na Christianity religion. Unu na ya atọrọ na afụ na onwezi mmemme of our people today bụ ihe fa na-alụzi bụ emepe page, mepee Facebook. Eji a na-agba ndị Christians mgba. So mmepe page a fewele na-agba ndị omenala mgba. Mgbe si ka njụọ otu a ka anyị ga-esi ebi n'ala Igbo anya. O nwere ebe a na-asụ asị na a house divided against itself cannot succeed. United we stand, divided we fall. Unu na-anya na-afụ na most of problem anyị na-face today n'ala Igbo anya, most at times bụ anyị nwa na-abụ the cause of the problem. Mana anyị bịa sometimes anyị na-achọ ebe anyị ga-esi wee lụgasị aka, anyị na-achọ onye ga-ekonye the problem n'isi, anyị na-achọ ebe anyị ga-put blame. Many of our people today na-agbazi Christianity mgba, some na-agba omenala mgba, some na-asị na omenala bụ nsogbu anyị nwe n'ala Igbo, some na-asị na Christianity bụ nsogbu anyị nwe n'ala Igbo. Ọ bụrụ na onye man of God nweko si wee kpamkpamkpa nweko si wee dị aṅa, instead of I condemn the man of God, I condemn about the whole organization. Onwe ka onye si na bụ onye dibịa si wee nweko si wee mee ihe na-adọrọ mma, onye omenala si na mere ihe na-adọrọ mma. Instead of I condemn that person in particular, I condemn about the whole organization, which is very very wrong. Nsogbu na face na Igbo today bụ na anyị bụ ndị Igbo, most of us today dị njọ. Ikwu nke bụ eziokwu. Most of us today dị greedy. Because anyị bụ ndị Africa as a whole. I dị greedy. I na like it na take advantage of our condition. I na like it na exploit ourselves. Christianity abụrụ problem anyị o. Kwifuru omenala abụrụ problem anyị. Ndị bụ problem bụ ndị nwanụ nọ na that organization a. Form of the problem. He may travel to some part of Asia, to other countries na Africa. If one of those countries are living in peace, I'm na those countries with some part of Asia ga-aga. Enwe Buddha, enwe Hindu, enwe Christians, enwezi ndị bụzi the main people na practice their own traditional religion. Mana you can never put one day look at those people na-enwe issue within themselves or bụ maka religion. For where? In times of election, they can never come out through during election and start saying that this person is this and this person is this. They always go for somebody the capable. You can never come out in a family or na those countries if una nne na nwa na-agba war because of religion, or if una nwanne na nwanne na-agba war because of religion. Ọ dịrọ. Ị nwere ike ịga na online efu ebe ndị ọcha na-abụ na agbanwe for war because of na onye nke a kwete na Muslim, because of na onye nke a kwete na Christians, because of na onye nke a kwete na Hindu. Ọ dịrọ possible. Those people are living peacefully because why? They value humanity. Nke anyị na-abịa n'afọ, anyị bịa n'ala Igbo, anyị bụrụ religion n'isi. Onye nke a sị na ya bụ onye omenala. Ọ na-eme omenala a, mana nwere value for humanity. Onye nke a sị na ya bụ onye ụka, ọ na-eme ụka, ọ nwere value for humanity. Ya na-achọ bụ na ọ ga-esi na-exploit ndị mmadụ. Ngị nwa abụghị na anụ ntara na-agba ndị Christians mgba, na Christian bụ nsogbu anyị nwe n'ala Igbo. Ijigo nwe ga ajụjụ data omenala i believe la. Ọ nwere ndị nọ na omenala na-alụ ọjọbọ na-eme ihe na-enwere isi. Na a na-eme oke ite na Igbo anya today. Na a na-agwa ndị youth onefa ga-esi wee bute ike. A na-achụ aja na-eme ihe na-enwere isi. Ọ n'ịmụrụ na ndị a na-eme ihe azochi under the name of omenala wee na-eme ihe afa na-eme. Igwebele ike wee gbaa afa mgba sanitize afa. Ngị nwa bụ onye ụka na-apụta na-agba ndị omenala mgba. Ka njụọ gị. Ọ na-ifube na-enwe ndị pastors today bụ the fake men of God today nọ under this Christianity today na-exploit ndị mmadụ. Ị nwebele ike wee gbaa ndị nke mgba ka fakwụsị ihe ọjọọ afa na-eme. The moment I bido nwebe value for humanity, that is the day our problem will reduce. Mana ọ bụ maka nke anyị nọtụrụ na-agba onye ọbụla na-achọbọ na-eputugasị blame. Ọ dịrọ possible. Our problem will keep on continuing, keep on growing. With TGI name. We can still live together being Christians
ihe ọbụla sọ nga bụrụ, we can still live together peacefully if we start valuing our fellow human being. Look at Nigerian politics today. Akwa ndị Muslim na ebe a na-egwu wayo, ndị Christian ejegokwa chia gwuo wayo. That politics efu nkwa ndị bụkwa ndị omenala nọkwa dị ekwa nọkwa na that na politics anya today kwa can exploit kwa our masses, na exploit kwa people. So if na Igbo Christian o Igbo nka o nwere yo change. Christianity is not the problem of Nigeria, of ndị Igbo. Omenala is not their problem. Problem anyị nwere na Igbo today bụ individual differences, individual problem ka ọ bụ individual problem. Most of us today na like exploit our people. Most of us today bụ the extra wicked. Anyị nwere value for humanity, that's our problem. Ndị mabụ na agba ndị Christians mgba. Mana abịa na Igbo today na most of schools today ọ bụ na isi na ikuba maka schools enwere good qualified teachers. Ọ bụ na nwa gị gaa school dị ọgacha ọpụta mụta something. Most of those schools are owned by Christians. Hospital today ọ bụ na some of the hospital ọ bụ na ije today na-enye gị treatment, you need a full qualified medical doctors there, a full equipment to cure many sicknesses there. Most of them today are being owned by the Christians. The same thing goes to ndị omenala also. Almost some schools ọ bụ na ije today ifu na this school no enwe the school bụ onye omenala ka ọ bụ. Ifu na enwe the school, ifu na enwe luka bụ onye ebe na ka ọ bụ. So ifu na we can still exist together without all this katakata anyị na-agba onwe anyị. The problem bụ na o nwere onye organization dị na Igbo today kere apụ efu ndị wayo dị ya, rapụ efu ndị original. So if na the way forward bụ anyị bido nwebe value for humanity. Ị travel obodo ndị ọcha, Christianity abroad their problem. Christianity ejiro fit develop. Hindu ejiro fit develop. Buddhism ejiro fit develop. Their traditional religion ejiro fit develop. You can never put on obodo ndị ọcha afụ ka onye Christians je ije gbaa ihe onye Hindu ji wee chụọ aja ọkụ. Ma bifo onye Hindu ejebe fight onye Christians na chi ọ na-efe bụ fake. No, sọnsọ na Africa ka na-enwe ụdịka omume a. Ifo somebody asị na ya bụ onye omenala, ọpụta sị gị na pastọ nke a bụ fake na chọọchị ndị ụka na-egwu wayo. Ifo onye ụka onye ka pụta sị gị na ndị omenala na afa bụ ndị wayo na afa na-efe ekwensu. Ọ sọnsọ na Africa ka na-akụrịka akịka ha. Na-akwụ tait ihe niile abụchi eji enyechalụ ndị ogbu ogbenye aka n'obodo ndị ọcha. Mana abịa na Africa na ofu onye butasị gị na ya bụ dadi GO. Ịbịa na Africa onye nke apụtasị gị na ya bụ oke dibịa. Ya bụ onye asị na ya bụ oke dibịa, ihe onye alụ ọnọ ndị omenala na-ekwu ma ise na ndị otu ya wee na-agwọlụ ndị mmadụ oke ite, na-agwọlụ ndị mmadụ achịere, na-agwọlụ ndị mmadụ poison eji egbu mmadụ, na-akụ esi ndị mmadụ mkpọrọ ọjọọ n'ime. Ifu na ihe niile a bụ anyị nwa bụ the problem, not the organization itself. The organization nọ with good intention. Omenala today nọ for love, for unity and for progress of ndị Igbo. Christianity be the same thing. Mana nwezi individuals bụ ndị nọzi under those organizations today na-alụzi ọjọbọ, na-take the advantage of people, na-manipulate, na-exploit ndị mmadụ. Those people bụ ndị kwesịrị na-adrive. Ọ bụrụ pụta isi na Christianity dị njọ na omenala dị njọ n'ihi na because of na anyị bụ ndị Afrịka, obi anyị efuru. Onwero ndị ka anyị wee nwere obi exploit people. Anyị nwa kasa exploit onwe anyị. Otherwise na ọ bụ na anyị nwere the value for ọ bụ na anyị na-put value for humanity into this religion efuru, anyị ma na-enwe issue anyị na-enwegasị today. Anyị ma na-enwegasị the issue. That's why even na Igbo today phone katakata kalili everywhere. And the funny thing now, we don't even always like to take the blame on ourselves. We always want to push the blame to other people. So let's stop fighting all this fight and fight. We can exist together no matter whatever you believe in. The greatest thing when you value for humanity. No matter whatever you believe, still have the value and respect for humanity. That's one.